Ọlụ na-aga n'iru ugbu a n'okporo ụzọ dị kilomita 1.1 bụ okporo ụzọ Ụmụọna Agụlụzigbo na Nka Road enyere ọlụ ngo ya site n'aka ọchịchị Gọvanọ Chukwuma Soludo. Ndị ụlọ ọlụ ngo ji ọlụ ahụ bụ ndị malitegoro ihukọlụta site na mpaghara Ụmụọna n'oge ha rụchagoro ọwa ide mmiri n'akụkụ abụọ nke okporo ụzọ ahụ. Onye na-akọwara anyị ihe gbasara ọlụ bụ Ngozi Obileri kọrọ ya bụ akụkọ n'ozuzu oke. Gwande ntakọ ABS okwu ka onye jọkwa area manager nke ya bụ ụlọ ọrụ bụ injinia Yusuf Zreb kọwara na ha arụchala ọrụ ime ka ya bụ ala dị larịị wuo nke akpọrọ laterite sub-base wuo stone base mekwa MC1 ma na-etezikọta ugbu a n'ụzọ ahụ nke ọ kọwara na ha chọrọ ka ọ bụrụ ọkpọkọpị ma kwuo na ha ga-arụcha ụzọ ahụ nke dị ụzọ atọ bụ nke kilomita ya bụ kilomita 8 na ụma. Onye na-anọchite anya ọgbọ nta vote nke Agụata nke abụọ bụ Honorable Tony Mobike ka ọ na-eto Gọvanọ Soludo maka ige ntị n'akwa ndị mpaghara ahụ na-ebe ya nakwa inyefe Gọvanọ Chukwuma Soludo ozi ekele ndị be ha na-enye ya maka iru ya bụ ụzọ ka ọ kọwara na ha na-enwe nnọọ nnukwu aṅụrị maka ọrụ a na-arụ na ya ma kwukwa na ụzọ ahụ ga-enyere ndị ọbụla si Ekwulọbịa gaa Ọka aka ịga ya ngwa ngwa maka na ọ bụ ụzọ jikọtara okpuru ọchịchị ime obodo atọ bụ ndị gụnyere Agụata, Anaọcha na Orumba North. N'okwu ya na ya bụ ọnọdụ ka igwe ọdịnala nke Agụlụzigbo bụ Igwe Rufus Iloduba onye nọchitere anya ya na ya bụ ịgba na ịza ajụjụ ọnụ bụ Maazị Christian Okoye bụ odeakwụkwọ nke ya bụ obi igwe ọdịnala gosipụtara afọ ojuju n'ikpeazụ na ụzọ ahụ abụrụ na nnọọ nke eterekọrọta n'agbanyeghị nkwa aghụghọ ndị otu ndọrọndọrọ ọchịchị na-ekwebu ha kemgbe afọ ole gara aga ma kọwaa na ya bụ ụzọ ga-enyeziri ndị ọrụ ugbo bi na be ha aka ịgachi azụ ma rụba ọrụ ugbo sitezie n'ọnọdụ ahụ kwalite ọnọdụ inwe nri nyafụnyafụ na be ha site na ụzọ awara awara si Ụmụọna gaa Azụ Igbo na Nanka. Abụ m Ngozi Obileri.